Ugwumba. Amatogodu to do mgbe na etonite isi tonite. Ọ dị mma. Amụ m n'Enugu. Oge nwanne nna m bi na number 22 Church Road na Asata. Papa nọ na Makodi. Ọ na-arụ na railways. Oge ime meve mama m gbadata ebe a bịa mụọ m ekulu m n'aka gbagobekwa ugwu Hausa. Ebe a ka nnọzi wee tu jebe akwụkwọ. Nata ani Igbo ka a na-anụ ọgụ. Amaburu m ani Igbo ncha. Nata m ka a na-anụ ọgụ. Amara m maka na amụ m n'Enugu. Ive gbasara Enugu na-emetụ m na-arụri nne. Ndị nne mụ na ba na-alụ ọrụ gbado ndị Enugu. Amara m ka o si mee o masị na mkpacha anya jere mana enwe ka gị na ndị mmadụ esi wee na-eme ive omebe a na-emetụ gị n'arụ. Bugodo oge ekesi steeti esi m Enugu eje ọrụ. Onwe ụlọ enye m na Anambra maka na mbụ director mana ịnọ na ya na-abịa m arụ ịghọtago. Eto m n'ugwu Hausa. Jem akwụkwọ n'ugwu Hausa. Mesie na St. John's Kaduna ebe Chumanzọgụ jere akwụkwọ. Ana m apụta. Nna m nọ na railways. Join anya. Ka esi eme ọ ga-abụ ịpụta n'ebe ọ bụla papa gị na-alụ ọrụ. Ibidogodo ebe a bụ tupu ọnwa ive ọzọ ihe eme. Anọzi m ebe a bụ agha wee su. Nwunye m bụ lọya. Mụ na ya lụkọrọ ọrụ a. Anyị bidoro ọrụ n'ovu oge tupu ọ jee ịgụ lọọ. Chukwu goziri ya, ọ na-agba akwụkwọ rinne chọọ ịbụ sista. O so na ndị bishọp Okoyerota bụrụ sista. Well, ife mezie gaa ka o si wee gaa ya na Edochie mana kịta ọ ka na-ejekwe ọrụ ụka. Ọ natara na yipụ abịala ọnya lie ebe ọba moto jebe nkụzi. Diọkpala m nọ Port Harcourt. Amụ diọkpala m ọ ga-agha be 1970. Ya na ọ ya dị 50. Ndị ọzọ ọ tọgasị nwoke niile abụ anụsigo nwunye bisi elu na nkeba ndị nọ Lagos nke na Abuja. Etu a ka o si wee dị. Mgbe ahụ gịnị na-ebido ka edetu ọ dị ọkachasị ihe gbasara etu ọ bụ ọ na-agata ụka. Ife melie bụ oge nsi ugwu Hausa nata. Nyanwa si Lagos gbanata. Anyị na-abụtinyela akwụkwọ na redio. Akpọọ anyị na-eju anyị ajụjụ ndị chọrọ ịlụ ọrụ n'ụlọ nta akụkọ ma mgbasa ozi ma ndị ọzọ. Ọ bụrụ mụnwa bụ sọsọ nwoke ewelu na ụmụ nwaanyị ịtọ. Nyanwa so na ndị ịtọ abụọ ewelu. Abasị ya ma ọ tere aka nyanwa bata. Dịka obi izuka ma izuka na-abụ nyanwa bata. Ọ bụ ọmụmụ ya sọ m rinne. Nyanwa na-ene m anya ndịsi anya ka onye isi na erusiri ana ọvụma maka ka si akpụ ntutu m na-agba egwu mana ọkatazi anya bụ nkata ọrụ ngịga. Etu a ka o si wee dị. Anyị bara ụlọ ọrụ 67 ruo 69 n'Ụmụahịa St. Fimbas Catholic Church. Mụ na ya gbaa akwụkwọ. Mma agwa gị na Chukwu goziri anya ọfụma. Ive sonarịsị m ebe ọ nọ bụ ọmụmụ ihe. Ọ nọ n'ụmụ akwụkwọ rinne. Ọ dị eme ngala. Ebe ọbụla ọ nọ, ọbụla mmadụ agwara gị
na nwaanyị a bụkwa ọkaiwu ka ọ bụ ịma ama ya na onye Chukwu goziri etu a bụ onye abụ na-ada anọte akarị nne ebe ọbụla ọ nọ mụ na-ede akwụkwọ asị abịa ọbịa gwalụ ndị nọ na mahadum nke a ka ọbịa gwalụ ndị na seminarị Chukwu goziri ya ọfụma sikwuo n'aka ya na-egozi mmụọ maka asị na nwoke ọbụla na-aga n'ihu na enwere nwaanyị anya ruru ana nwunye m anya ruru ya n'ọfụma dịka i kwuru ị na-ene anya na-ekpe ekpere na Chukwu nyere ya aka ị nwere ike ịbụ ụgbọ elu n'afọ a ị na-ekwe ya ọ bụrụ nkwa ka ị na-esi ka anyị soro ikpewe ekpere maka eke maka ọtụtụ ndị mmadụ ekwuta ha na-azị nna Igwe Edochie ọdabakwa ụgbọ elu ejiri gị mmadụ ị na-ekwu na afọ a na ọ ga-ebe ana m ekpe ekpere ka ọ mee n'arọ a maka na nwatakịrị nwaanyị onye Igbo a bụ si obodo Igbo bịa ebe a yọọ m ezigbo mgbaalụ yọọ m ezigbo ayịyọ wee sị m biko na ndị chọrọ ịbụ m n'obodo oyibo erike nwa nwoke sikwa obodo Igbo nata ụbọchị ise gara aga wee sị m na ọ bụ na ntụ akwụ n'obodo oyibo n'ebe ọbụla ọ bụ ya ka nọ na ndị Igbo gbanaba m ekwe ka m zuo ike n'ife ọbụla nchọkawanye m na ba ga-eweta ya nye m na etuba si enwere m aṅụrị n'obodo oyibo erikezi ụmụ ebe anyị na-eme n'onyonyo nwere ana nke ewepụta nnọ n'ibia a na-adị ya bụ ana ma na eziokwu maka na onwe onye gwa m na onwe ebe akpụ m n'obodo oyibo na Amerịka onye na-edobe m see foto ọkwụwa ụgwọ ọ bụrụ sọzọ ya ebe akpụgo m erigo nne ya na unu kpeelu m ekpere ka egwu apụwa m n'anya ị mara m ma eje n'ara ana m asụ Igbo na-asụ Igbo na-asụ Hausa na-asụ na-atọ na-asụ enwere ihe mere kịta anyị n'ebe a nwere ụta mgbe anyị abụ na anyị na-enene things fall apart ebe a mba dịka Okonkwo ugbu a ọ dị m ka ya bụ ihe ọdị n'ọbara na ọ bụghị dịka na iji eme ihe ejije dịka na ụdị na nwoke kwenye ekwu okwu ana m ebe a na-enwe anya ọ dị m ka ndị a dịka hafụrụ ya bụ ihe n'ọbara ọwụ mmewu omume Okonkwo ọgụ bụ Okonkwo afụrụ dị akwụkwọ ajụjụ ga-asịkwa n'ike ọ dị ka ibe dị n'ọbara maka na ọ ga-anyị mesi things fall apart ndị melie erigo nne mana Chinua Achebe enene nke anyị mee si na onye abụ Okonkwo tupu ọ nwụrụ Okonkwo ka ọ na-akpọ m na mụ na ya ebe a Okonkwo ka ọ na-akpọ m tupu ọ nwụọ oge ọ bụla ndị majara ibu ya na Amerịka ajụọ na ajụọ nke maka Okonkwo kpọdebe m Peter Edochie nwego mgbe ndị mmadụ ji eju ya ajụjụ si ya onwe ka isi wee mechie anya bụ Peter Edochie na nlọ wee dee akwụkwọ ahụ sị na ya marọ mana ihe a bụ sị na Okonkwo dị ibe welie na eziokwu mesịa ndị mmadụ sị m na Okonkwo ya mere agbụrụkwa n'ụsa na omume m ka m mee ebe a ọ bụrụ ebe a jụ m n'ajụjụ ya na eme m Okonkwo onye delie nabata ya ka ntinye ya etu ya